We are set for our Saturday show. And a quick one, I go ya. Eba ka anyị ga-eme ya bụ na Golden Valley Lounge. Golden Valley Lounge. Golden Valley. Eba ka ọ ga-akpọtụ na Saturday 8 February 2025 na ọkụ elekere mbụ ya 1 p.m. Ebe afọ ka nkwa Solid FM the ebupụta ego listening party of Kpakpando band. Ọ ga-arị ụtọ na so kwadebe so ya ka na-eme listening party anyị ga-adị ụtọ. Ọ ga-arị kpọkpọ agụ na afụgo ya Kpakpando afụgo ya ihe ọma ga-eme on Saturday 8 February 2025. So this is what we'll be doing. Yeah. Kpakpando now. We got DJ Potential. DJ Potential, the manager of Golden Valley, is really doing well. Getting ready for the show. The big show in Enugu. One of the biggest shows this time, from Solid FM. Solid FM. That is the thing. We're not forgot the environment, very clean. It is at 12 Ishelu Street, Independence Layout, off Inza Street, Enugu State. Yeah? Beautiful environment for big guys. So Kpakpando, that is the band led by Chief Chukuma Odo. That day we are coming for listening party of Ugochukwu Tiere. There's so many dignitaries, people, powerful guests will be here that day. Here at Golden Valley Lounge, 12 Ishelu Street, off Inza Street, Independence Layout, Enugu. Look at my team. We are ready. We are set. My team. We are ready. We are set. I already set. Okay? I already go set. I already go set. I know that they say. Okay. 8 of this month. 8 September. Love month. Yes. 8 of February. 1 p.m. Golden Valley Lounge. Why? Ugochukwu Tiere egwu aga anu ya. Worldwide now. So I na-echezi. So I now has the event. Now this beautiful place, very beautiful place, very beautiful environment for the people who know how to enjoy life. Ọ ga-arị ụtọ. Lekwa Kpakpando na akwadebe ebe a ka stage. Ya efugo stage ebe ọ ga-anọ. That day, this is the stage where the band will stand and entertain all the guests that will be coming from all over Southeast. From Nkalago, from Ebonyi, from Eziagu, from all the parts of Enugu, they will be here. This is the stage, the band stand. Eba ga band stand. Okona afugo ya. Eba band stand. Eba band stand there. Eba band stand. Ebe onu ga-anọ pịa nkwa Ugochukwu Tiere ndị Igbo dum. Now this beautiful environment. The Kpakpando
Chukwu Modu ga na ebe a pịa egwu DJ Potential ga na ebe a nakwa aji ahazigasi ebe a ga-arị kpọkpọ ebe a ga ọkwa ịkwadogo Saturday correct all Akekpuchi Ọnwa fans Akekpuchi Ọnwa families ebe a ka ọ ga-akpọtụ. This is Golden Valley Lounge 12 Ishielu Street Independence Layout off Wenza Street Akekpuchi Ọnwa ga-anọ live. Bam! Live performance. Bam. Kwa ọrịa ọ na-abịa anyị na-eche unu ka ọ dịzie na Saturday 8 February 2025 1 p.m. kpọmkwem ihe ebido mebe ka ọ dị na ndị be anyị